Igbo dị ụsọ, Igbo amaka. Onye ọma na-enele anyị, o ruo n'omume oge Ọjadịlị abịagokwa gị n'ụbọchị nke tata. Oge anyị na ụmụaka Ọjadịlị na mụnwa bụ Nwada Kosi Anukwu jee wetara gị ụtọ ndụ, ihe ọma niile ị ga-enweta dịka onye Igbo. Ngwa, kpụdebe ihe onyonyo gị nso. Ụmụaka, ndewonu. Ndewo, Adaeze. Ka anyị wetara gị ihe mbụ anyị ji bịa n'oge Ọjadịlị nke tata. Anyị ga-ebido akụkọ ifo. Ifo chakpi. Wọọ. Nkịta nyara akpa. Nsị agwụ n'ọhịa. O ruru otu mgbe na-alụ ụmụ anụmanụ, e wee kpọọ ụmụ anụmanụ niile nzukọ. Ụmụ onye kpọrọ ha nzukọ wee sị ha, ha bịa nzukọ n'eluigwe. O wee bụrụ na ụmụ anụmanụ niile kwadochara ka ha pụọ, mbe wee kpọọ ha, sị ha mba, ha bịa, na o nwere ihe dị mkpa, ihe dị oke mkpa ha ga-eme. Mbe wee sị na onye ọbụla ga-aza aha, ị ga-ahọrọ aha ị ga-aza. Onye ọbụla wee bido wee họba aha, họchacha aha, onye ọbụla azacha aha nke ya. Mbe wee sị na aha ya ga-abụ unu niile maọbụ mmadụ niile. Kedu ihe m sị na ọ zara? Unu niile maọbụ mmadụ niile. Ihe ọ zara bụ unu niile ndị nwere nku, maka na ụmụ anụmanụ ụfọdụ ndị nwere nku, ụfọdụ ụmụ anụmanụ abụghị nnụnụ, ha enweghị nku. Ndị nwere nku wee nyechaa onye ọbụla, wee nyekwuo ma mbe, onye ọbụla, anụ niile na-enweghị nku enye ya nku. Ha wee fere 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 wee jebe ya bụ nzukọ. E wee ruo na nzukọ ahụ, ebido ndị kpọrọ ha nzukọ butere ha nni, buru ụzọ butere ha mmiri, ihe ọṅụṅụ. Wee ozugbo ha na-ebute ya bụ ihe ọṅụṅụ, ụmụ anụmanụ wee jụọ, kedu onye nwe ya bụ ihe ọṅụṅụ? A wee zaa na ọ bụ unu niile. Chetakwa na mbe zara gịnị? Unu niile. Mbe wee setịpụ aka wee buru ya bụ ihe ọṅụṅụ wee ṅụọ, maka na aha ya bụ unu niile. Otu ọ ga-esikwa wee mee, mgbe e butekwara nni, ebutere ha nni, ka a na-ebute nni, ụmụ anụmanụ jụọ, biko, kedu onye nwe ya bụ nni? Aza ha sị na ọ bụ unu niile. Mbe kunikwa, burukwa ya bụ nni rie naanị ya, rikpọ ha ncha, o nweghị onye ọ nyatụrụ. Ha nọchazie ya bụ nzukọ na-achọzi ịna iwe, wee gbaa ụmụ anụmanụ, maka na mbe rigide ihe niile, ṅụgide ihe niile, o nweghị nke ọ nyetụrụ ha chaa chaa. Ụmụ anụmanụ wee nara ya nku a ha nyekwara ya, maka na mbe nọ n'elu, ọ bụghị anụ na-efe efe. O chekọtazie ihe ọ ga-eme, kedu ka ọ ga-esi wee mee, ka ọ ga-esi wee na nakwuru nwunye ya na ụmụ ya. O wee zie egbe ozi, si ya biko, ya jekwuru nwunye ya ka ọ gwa ya, si ya o ruo onye buputere ya ihe niile dị nro ọ ga-eji wee daa, ọ daba ka ọ daa, ka ọ ga-abụ ọ daa ka ọ ghara inweta ihe mmerụ ahụ. Mana egbe sokwuru n'ụmụ anụmanụ nwe ihe o riri, iwe ji ya aka. Egbe wee were iwe ahụ na orighọ nri, maka na agụụ ji ya, wee jekwuru nwunye mbe wee sị ya na di gị mbe si gị bupute ihe niile siri ike ọ ga-eji wee daa, ma mkpume o, ma osisi, ma igwe. Nwunye mbe wee gee nụ ntị ihe di ya gwara ya mee, wee ji bupute ma osisi, ma igwe, ma mkpume, wee dọbara di ya. Di ya wee sizie n'elu wee dara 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 dara, wee dakwasị ihe niile a siri ike. Azụ ya niile, okokoro ya wee kụwachaa. Ọ nọrọzi ebe a, maka na ọma nganwu, maka na okokoro ya bụ ihe na-enye ya aka ka o ji aga ije. Ọ nọzi ebe ahụ na-eti mkpu, na-ebe, na-asị nwunye ya kezi ihe o ji mee ya ụdị a. Nwunye ya sị ya na ọkwa ihe egbe ziri ya. Egbe wepụta wee sị ya ntọọ maka ihe mere anyị. Mbe nọzi na-eti mkpu, na-ebe akwa. Ejula wee na-agafezi. Mbe wee ya biko, sie ya biko, ya nyere ya aka, maka na okoko ya ka o ji aga ije. Ya bịa dụkọsịa okokoro ya, biko, ya jiri asọ ya, maka na asọ ejula na-anọ anọ, ọ na-agọ agọ, ọ na-anọ anọ. O wee ejula wee nyere ya aka, wee pụta, wee were asọ ya wee dụkọta okokoro mbe. Ọnya bụ na mbe kwuruziri wee ganwuo ije. Ọnya mere na azụ mbe kwụ na ahụ mbe, ọnya mere na okokoro ya dị ka ihe akụwachara akụwa, agụkọchara ọnụ. Ifochakpi. Ụmụaka, onye ga-agwa m ezigbote ihe ọ mụtara n'akụkọ ifo a? Obere maazị. Aha m bụ obere maazị Nwochimere. Ihe m mụtara n'akụkọ ifo a bụ na ọ dịghọ mma ịghọ aghụghọ. Ọ dịghị mma ịghọ aghụghọ. Kedu onye ghọrọ aghụghọ n'akụkọ ifo a? Mbe. Mbe bụ onye aghụghọ, eji aghụghọ mara ya, mana ọ ghọcha okpudo ya na oge ikpeazụ. Ya bụ na ịghọ aghụghọ adịghị mma. Ọkwa ya, ụmụaka? Ụmụaka nọ n'ụlọ ya aghọzikwa na aghụghọ. Kedu onye ọzọ ga-agwa m ihe ọ mụtara n'akụkọ ifo a? Obere nwada. Aha m bụ obere nwada Okwu Nwanne. Ihe m mụtara bụ na inwe anya ukwu adịrọ mma. Anyaukwu adịghị mma. Kedu onye nwere anyaukwu n'akụkọ ifo a? Mbe. Mbe bụ onye anyaukwu. Rikọba ihe niile, ọ sị dịghị ka onye tụ ndị otu, ọ bụrụgodị otu ụmụ anụmanụ, si ya biko soro m rie. Ọ dị mma. Ụmụaka nọ n'ụlọ, ụnụ aghọzikwana aghụghọ. Ma ụmụaka na-ebe akwa ya ma aghọzi aghụghọ, ọkwa ya ma nwezi anya ukwu. Ụmụaka nọ n'ụlọ, ụnụ enwekwana anya ukwu. Ka onye ga-agwa m ihe ọzọ mụta n'akụkọ ifo a? Obere nwaada. Aha m bụ obere nwaada Egbegoluchi Egozie. Azịza ya bụ ọ dịrọ mma ịtụ asị. Ọ dịghị mma ịtụ asị. Kedu onye tụrụ asị? Na Egbe. Egbe bụ tụrụ asị, mana ọ maka na iwe na-ewe ya, ọkwa ya mana ọ tụrụ asị mere mbe ji wee daa, wee dakasịa ahụ. Ụmụaka nọ n'ụlọ, biko, na-atụzi n'asị na ọ bụrụ ihe ọma. Kedu onye ga onye ọzọ ga onye ọzọ ga-agwa m ihe ọ mụta n'akụkọ ifo a? Obere nwaada. Aha m bụ nwaada Nzubechukwu. Bụ ịmụta n'akụkọ ifo a bụ oge ọbụla ị na-eme ihe, chetakwa maka ndị ọzọ. Chetakwa maka ndị ọzọ, maka na anyị ncha bụ otu. Irie, enyetụ nwanne gị o rie. N'agbanyeghị na mbe zara unu niile, ọ gaghị egbochi ya inyetụ ndị ọzọ ka ha ritụ, maka na ọ na-ele ha anya, onye ọbụla eburu ọnụ ya, naanị ya na-eri na-aṅụ, ọ dịghị mma. Ya bụ na bido taa gaba, anyị nweta, anyị enyetụ nwanne anyị, ọkwa ya ụmụaka? Ụmụaka nọ n'ụlọ, ijide abụọ, enyetụ nwanne gị. Ọ dị mma. Ọ nwere onye ọzọ nwere ihe ọ mụtara n'akụkọ ifo ọ ga-agwa m? Obere nwaada. Aha m bụ obere nwaada Uchenna Ndidiamaka. Azịza ya bụ ọ dịrị mma ịzọkọcha ihe niile. Ọ dịghị mma ịzụkọ ihe niile. Ya bụ anya ukwu. Ị na-azụkọ, na-azụkọ, na-azụkọ ka irijuo. Chetakwa na okwu Igbo sịrị na irijuo eriju na-adachi afọ, na ọ ka mma na iriri rite oke gị kata ma iriju afọ dachie ụzọ. Ọ dị mma. Ebe a ka anyị na-eweta isi njedebe akụkọ ifo nke tata n'oge Ọjadịlị. Akụkọ ifo ga-abịakwa gị n'ụbọchị ọzọ anyị ga-eme Ọjadịlị, mana anyị ka ga-ewetakwara gị ihe omume ọzọ. Ma gị chetakwa, biko, ka ị na-anọnyere anyị, na-akpọtụrụ onye nọ gị n'akụkụ, maka na mgbe a na-adụ nwa nwere nne ọdụ ka nke na-enweghị nne na-anọ amụta ndụmọdụ. Ọ dị mma, ụmụaka, ndewonu. Ndewo, Adaeze.